ife na-ebute nya ife bụ mmụọ adịrọ mma ma alawọla anwa yọta. Boys no dey see their dreams, guy. Boys dey awake, and that's a no deal for me, right? Ife ọzọ bụkwa ma ndị na-alawọla ndị zụgide afịa dịka onye zụ afịa na main market gbaligide nwee very hectic day ya n'abalị enwere ike isi ilia ike ịfụ nri ya. Ọzọ abụrụ oyi na-emebikwa nlọ bụ na duvet dey help. Duvet and closing your windows dey help, right? Closing your windows as much, especially your curtains. You feel leave your window open under so that you could come inside circulation. Ọzọ abụrụ nri mmadụ na-eri ife na-emebi ọsọ na bụ ma pineal blockers, pineal calcifying foods, e.g. akpụ bụ ajọ nri, garri bụ ajọ nri, many other nri bụkwa ajọ nri. The thing about nlọ bụ na nlọ bụ just us being in touch with our spirituality, right? With our spiritual plane. So anything that is preventing you from seeing it bụ mmụọ adịrọ mma n'uche mmụọ adịrọ mma, because ọbụla ihe anyị normalize na ọnwụ ndị na-ada afụ nlọ fọ ifuru nke afọ ị na-akọ na ị na-alọkwa mana ọ na-agbalịsi agbalị. Nke a bụkwa mmụọ adịrọ mma, mmụọ maọbụ arụ adịrọ mma. So if you try things, if you even try exercise, if you try aerobics, so now just try different things. Man nke ya solve ya. If you try holy ezumezu before you sleep, make him dozie mmụọ before you naba. Try good nke first.